Ndị be anyị bịakwanụ nụrụ ka ọmarịcha nwata nwaanyị a si wee nwụ maka ha iPhone 12 ya nwoke wee gbuo ya. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na ife anụnwa na-eme na Sapele on June 2025 na mmadụ na-abụ ọnụ na-afụ ebe abụọ yi nwoke na oyi nwaanyị na fa na-abụ bi n'ụlọ na nke nwaanyị amụgokwa nụrụ nke nwoke ụmụ na-abụ mana relationship fa na oge ọbụla nọọsụ ọgụ na mgba inekwa n'anya nke nwaanyị nọkwana na TikTok ya na nke nwoke na-emekọsịkwa kọntentị ọnụ na TikTok na-agba egwu na-emegasị ife dị iche iche. Ndị oyi nwaanyị nke nwaanyị wee na-akọwa na fa adụgidego nke nwaanyị ọdụ na ya si na anya bụ relationship wee pụta na fa amụghọ nke ya bụ na gị na nwoke ya dayi akụwa bọtụrụ n'isi tata atụagha onu na echi niile ewere ọkpọka ịgha akpụ n'anya na ịgwacha nke nwaanyị ọka nọla ebe ahụ nya ka a na-akọwazi na nke mbọsị ahụ ife anụnwa mekwanụ na amazi ife bụkwa na ife na-eso okwu na ife afụziri bụ ebe ozu nke nwaanyị dọzi n'ala n'ime kichin ebe ahụ. O wee bụ na nke nwoke unu na-afụ iji mma ye ife o gburu nke nwaanyị adịghị ịka akọ ka o gbuchara nke nwaanyị o mechido ya ụzọ kolo abịa wee pụọ na ife kpatara eji wee maa na nke nwaanyị a nwụgokwa anụ bụkwanụ ndị nebo ya maka ndị nebo na-akọwa na nke nwaanyị a na-agbakwanụrụ onwe ya mbọ na-akpatara onwe ya ego nke ya n'ọkwa ya ka fapụtara mbọsị ahụ afụghọzi nke nwaanyị dịka esi afụkebi ya maka ọ na-emegasị ife TikTok oge ọbụla ọ na-ebugharị foonu na-ebugharị lingrit. Ndị nebo na-akọwa na ụgwọ akwanụfa na ọ na-eme travel and na o meghọ travel na Sondezi agago kịta na afụbeghị ya ka fa je malụkwana ife na-eme maka na fa amakwana na ya na oyi ya nwoke na-ada enwekebekwana ọgụ na mgba ọkwa ya ka fa ruru ebe ahụ wee na-akụ aka n'ụzọ nke nwaanyị emegheghị ụzọ nke nwoke emegheghị ụzọ fa wee gbakapụzi ụzọ wee na-ene ozu nke nwaanyị ka ọ nọzi n'ime ebe ahụ wee kpọọ ndị uwe ojii. Ebe a ka ndị oyi ya nwaanyị nọzi wee na-ewepụta meseji nke nwaanyị sendelụfa bifo nya bụ nke nwoke wee gbuo nke nwaanyị. O wee bụ na nke nwaanyị na-agwa ofu oyi ya nwaanyị na anya bụ relationship ọ nọkwanụ na ya na ike agwụgokwa anya kama na ya amaghị ka o ya esi wee pụ na ya makwanụ ka o ya esi wee gwa nke nwoke na ya chọzikwanụ ya bụ relationship ọzọ na ya na-eche na enwere ike ọgwa nke nwoke asịkwa ya na ya nye anya bụ iPhone 12 o gotere ya so maka foonu ka iji wee nọrụ wee na-atụ gị akwụ kịta anụ wee gbugbu anụ ebee ka nya bụ iPhone 12 dị ọkwa ka unu wee na-afụ na ụfọdụ ụmụ nwaanyị a na-etiwusiri mana be difa ma ndị oyifa nwoke na-etiwu na-enwe rizin fa ji wee nọrụ ụfọdụ ji maka ego ụfọdụ ji maka amụ ụfọdụ ji maka ife ifele ụfọdụ ji maka ọnụ ahịa akọfa ịnọrọ ebe agha na-etiwu unu fụ ebe ozu nke nwaanyị atọwa n'ala unu fụ ka nke nwoke a si wee were mma gbukasịa nke nwaanyị a ya unu afụ na-enwego ndị weruru mkpụrụ obi fa wee nye ekwensu n'ụwa anụnwa. O wee bụ na nya bụ oyi ya nwaanyị ọ na-ekpesara ụnọ wee na-enye ya ndụmọdụ na ya si na nya bụ relationship pụta kịta anụnwa ọ dị ndụ bifo pụtakwanụ n'ọnwụ. Emere ka ndị mmadụ mata na mbọsị ahụ ife a mere na ofu oyi ya nwaanyị wepụtazi meseji ọzọ o senderi ya wee na-agwa ya na tata na ọ chọrọ ịkpọ oyi ya nwoke ka ọ gwazikwana ya na ya nwezi mmasị na nya bụ relationship na o nwezi ife na-atọkwanye ụtọ n'ebe nya bụ nke nwoke nọ wee gwa oyi ya nwaanyị ahụ ka ọ na-akpọ ya na foonu na ọ bụkwa na ọ kpọọ ya o nwetaghị ya na ya gbarụbịa na ya dị ebe fabi na ife o ji wee sendịrị ya meseji a bụ na ọ trọstụrụ ya and na ọ mana ife ọbụla ọ gwara ya na oyi ekipụkwana ya sikriti na ọ chọrọ ịgwazi nke nwoke tata anụnwa na ya chọziri ibuli akpa ya wee pụwa ya bụ last meseji o sendịrị oyi ya nwaanyị ọ dụka onye ka ọ gwaziri oyi ya nwoke ya amazi ifefa na-ekwu na anọghị m ebe ọ nọ wee mee na onye nwụrụ anwụ anwụgwe nke nwoke wee jide nke nwaanyị wee gbuo ya aja ụfọdụ nọ wee na-asị na onye idiri ịgwa nke nwoke na ọ chọzi ka ọ na ọ mahụ na ọ gwa nke nwoke na nke nwoke nwere ike itiwu ya adị na ọma na nke nwoke nwere iwe ọkụ na etu anya na nke nwoke bi ofe iruo na ọ chọzi nke nwoke bụ na ọ na-eje afịa ma ọ na-eje ọrụ ọ pụọ onye bụ nke nwaanyị ebukọrọ ngwongwo esi ebe ahụ pụọ na ọ na-edighọ ka akọba kedu maka ife kpata na m achọzi ịya ayiriri m ihe aya eze m iritigo ego ma emere ngo nke a na ọ na-edi ihe ọkwa maka ụfọdụ ka chọrọ ịpụ ọgbọkwa eche ịpụ ije gwaba onye ahụ na ịchọzi mụ nke a mụ nke a ka ụnụ na-afụkwa eche ịpụ bulu akpa ịnababe nne na nna ọ bịazie ebe ahụ ịbịa gbuo ndị be na ya anọzi ya ndị mmadụ ya afụzikwana ya mbọtụ ọ bịara ịbịa gbuo. O wee bụ na nke nwoke ụnụ na-afụ na tinti ya na ndị polisi na-achọ ya achọ dịka ọ na-jefe ọsọ nwa ajụna na nkịta anụnwa na-ejidegokwa ya na ọ nọ na kọstọdi ndị uwe ojii. Ndị mmadụ wee nọ na kọmentị wee na-asị na onye gburu mmadụ egbugwe mmadụ na-enwere ike nke nwoke ajacha nga kịta anụnwa ahapịa na onye nwụrụ anwụ gbara uzu ebe ụfọdụ na-asị na nke nwoke edokọ ndị yahoo ndị na-apị ife ọpịpị mana o nwere ife ma ha aghọta ebe ụfọdụ ụmụ nwaanyị nọ ibuli akpa wee jee na be nwoke wee jee biri nwoke emeghe ego n'isi ọha anụghị anụ ije ebe a ghata ọkpa ghata aka ghata ụkwụ ịmụọ nwa nke izizi o jeghọba unu m ego ịmụọ nke ịbụọ o jeghọba unu bụ ego ị ka nọrọ ebe ahụ ka ezi mgbe o ejebe unu m ego ntu ihe o gbugoro kịta nwa oke o ejezi m ego n'ozu ifo na isi adịchaghị ma na-akparịghị ha n'isi ịnọ debere ike ọ na-alarị na-atụwa gị ime na-amụ nwa
efuru efu ka ibuo ka mgbakwa eziokwu ofu oyi ya nwaanyị sịkwa na osendịrị ya meseji na-agwa ya chubi nke esi ọ bụrụ na ọ nụghọ ka ya bụ nke nwaanyị kpọrọ ya na foonu maọbụ ọ kpọọ ya na foonu ọ bụrụ na ọ nweta ihe na ya kpọọ ndị nebo na ya gbalụ bịawa na ya dị ya marụkwa na nke nwoke egbugwe ya so ịma na nke nwoke dị capable of igbu mmadụ ịkabulu akpa nọrụ n'ime ebe ahụ gị na ya na-abụ na-afefe efe onu na-afefe mkpụrụ obi zuru ike na ndokwa ka ọ bụrụkwanụ ndụmọdụ maka ndị nke ka dị ndụ ịchọkwa ịnọrọ etigide otigwuo anyị ewepụtakwa n'ihu akwụkwọ ụfọdụ nọ na kọmentị wee na-asị na asị gbaalụ nke nwoke ebe nke nwaanyị nwugoro ka nke nwoke jezie nedo ụmụazị anya ogbu mma na ana na mma ogbe egbe na ana na egbe ife onye metati were ya kwụọ ya ụgwọ njọ ya a na-ahapụzi ya ka o jee nedo ụmụazị anya na o mere ego n'isi nke nwaanyị ka a na-ahapụ ya na fana abụbụ di na nwunye o mere ego n'isi ya ụmụazị ya nakwuru ndebe nke nwaanyị na nke nwoke ahụ anụ ya anụ ọkwọ ka unu wee na-afụ maka ndị ka bu akpafa nọrụbe nwoke omeghe ego n'isi gị nọrọ ebe ahụ ka na-amụrụ ya nwa ụfọdụ sef nnefa na nna fa amadị ebe fa nọ